Chioma, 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 Chioma mo. Ha? Chioma mo, imeela. Chief, ọ dịkwa mma? Chioma, Chioma, Chioma mo. Hey. Chioma, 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 Chioma mo. Hey. Chioma mo, imeela. Onye mara mee nkele. Onye mara ndị mmadụ sọgbụla m, Chioma. Onye onyinye eze ya nara ekele, n'ihi na enweghịkwa m ọlaọcha nke m ga-enye o, nke m ga-enye gị. Nna m, enweghị m ọlaedo nke m ga-enye gị o, nke m ga-enye gị o. Mana otito na-eju m n'ọnụ o, otito na-eju n'ọnụ o, n'ịlụra n'ihe kacha mma ene ndị iro anyị o euchi m o. Asị m Chukwu mara obi, Chioma mo, Chioma mo, imeela. Chukwu lọbina, Chioma mo, Chioma mo, imeriwo. Chukwu ọ dị nwanne m, Chioma mo, Chioma mo, imeriwo. Chukwu chifi mo, Chioma mo. Ozula eleke ihe ọbụla n'okwu atị nchega n'ụlọ gị Chineke ha. That's onwe m Chukwu onwe m. Ihe nwere lu pada n'ụlọ n'elu onwe gị eshigo onwe gị ego gị agbara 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 ndị ekwe ọlọkpa daa m n'okike ma Chioma, Chioma mele gị gaa wụkwanụ pada ọwụlụ. Kantamotion, onye isi ndị kantamotion dimkpọm atọla gị chichife gị azụ gị chọọ ọnụ riorio ka ọ nọọchị gị chọọ ọnụ riorio ka ọ nọọchị. Ịnọ nga aka mgbe m na-agwa gị na nwunye m nwoke na nwunye ya nọ na Lagos, nwunye nọ na Lagos na Amerịka. M gwa gị ya n'abalị, kamgbe m gwara gị n'abalị ya, ị megharịrị ahụ, any movement? No. Labour m chọrọ ikwugo okwu ya ahụ, eche m Labour Congress. Ha gosiri ka ga nọọsụ Labour Congress, ndị Labour Congress were Labour ten, were Labour ten delie ka ndị ejere akwa nwatakịrị bu afọ ime si Naijiria gawa Amerịka ga ịmụ nwa. M sịrị na ọ bagala na Labour ma ụjọ nwunye gị nụhụ. How far? How nwunye gị? No remorse. Ọ ga-ebu ya for never. Hey! That's how he do random pilot. Were ahụ si onwe gị na Nwunye m nwoke ọ dị n'aka ọnụkụba ya na nwunye ya kwanụ lọvi na ọnụkụba. Ee, nwa ọma Chineke si oke si na akpata oke nyahee lọvi na nwa ndị ọcha atigo aka kuru nwa ehemeghe nwa ịhụ nwa Chukwu zitere ọrụ ihe abalị ya favor. Chukwu zitere ọnụkụba si mgbe ote Chineke si na akpata ote kuru nwa nwa na-adị eji ego azụta. Ịmakwa ihe ndị mmadụ na-aga ogo n'ụlọ enwe ndị na-aga ndị vidio anọghị ịṅụ ọgwụ, a na-aṅụ ọgwụ ka e wee mụta nwa. Mana Chineke si mba, ụmụnne anyị niile nwere onye ke ga-azụ nwa, nwere onye ga-ayọ nwa, nwekwara onye ga-aga lele bọsa ahụ n'ịmụ nwoke ruo na ụzọ amụ nwa gị mụọ ịchọ ịmụ 100 gị mụọ. Chukwu na ọya na-enye nwa. Chineke sị ọ dị n'aka gaa n'ime ụwa ga-amụba. Nwoke ka nwaanyị ka ọ Nwaanyị ka ọ mụrụ, nwa agbọghọbịa ọma. Gị nwa ya, ihu ya imi ya eguzoro, nwatakịrị na-enwu ka eze enwu chakachaka, American citizenship ọhịa nwa ma awụ. Nwaanyị achọ nwoke na mechila nwa m kwụla nnọọ ihere aga. Olee ebe ihe onye a na-ezisi, ihe onye a na-ezisi ịwụ nkatapịla maka chukwu iwe akụ iwu bebi alụ. Ewu bulldozer. Nwa ọma wụ citizenship ichere ọgụ ma a mụrụ n'ụra akpa lekọta ụra akpa. I'm a citizen of Ora. Ee. USU, United States of Ora. Ụra akpa akpajisile m oyi. Yes, I'm a lekọta ụra citizen. akpa, ụra akpa si oche taa gị, taa gị n'isi, taa gị n'ọnụ, taa gị n'ata, taa gị n'igbo. Gị wee kwe kụrụ na ịkụ azụ. Ihe mụ Gabon, amụ m na Gabon. Ị na-amadị ebe amụ m? I was born in Gabon. Kwado Gabon. Ihe niile gị ji aga n'ụbọ. Amụ m na Gabon. Chineke ekele dịrị ya ebe ị nọ lọvi na nwunye m, lọvi na nwunye m ya lụ ha n'udo. Ọ dị n'aka achị ya maka nwatakịrị bọọlụ e nwere ya anyị aza maka nwunye m nwoke mgbe ọla enwere ya ote anyị aza, mgbe ọla ọ kpọrọ na phone call ya na video phone call anyị akọtụrụ, mgbe ọla ntị aza ya ị ga edebere otu ka ozu emere ozu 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 na ọhụrụ ochi na n'ụlọ ọgwụ ndị na-enweghị onye bịara buru ya, mgbe ọla ọ kpụrụ otu ya chi aka n'obi sị na ihe na-eme gị ihe otuli kamgbe esiwe ozugbo ahụ ọ nọ na nwunye elu ha anya ihu ọnwụne m ya gbakịrị rịnwa karịkarị. Ahụrụ m na ndị ọcha jichara ya ka ote, ndị ọcha ji dị ote sa nwa m ya na-eme. Onye ọbụla sị na nwa ga-awụ leadership, onye ọwụ katapila ji bụrụ otu na onye ọbụla kwado ya. Onye m ji abụ abụ na-asụ Chineke ekele dịrị ya. O merela anyị, o merela anyị. Gbaghara na egwu enyekere nyekere enyekere nyekere nwa onye mma m ha gị n'ụbọchị mgbe atụgoro mma m mma m gbaghara na egwu aga m eri ihe aga m eri ihe wụ nwa ee ngwa gbaghara na egwu enyekere nyekere enyekere nyekere wụ nwa ee enyekere nyekere wụ nwa ee enyekere nyekere wụ nwa ee enyekere nyekere ọwụ ụmụ nwa. Ndị otu ga-esi agbakanye mụ na onwe m egwu gị kelie gị keliele. Ọwụ nwanne m anyị. Nwoke mellow down, ọ mgbe ị kwesịrị igba egwu. N'isi gị ọ ma ị na isi consider gị oke m nọ n'isi ụda nna ha na America, in America citizen ha ha wee m otu eme ntị life. Nwoke a nwere ikuku ịga America, nwoke m dị ga Nene m ihe biko mkpọ mmụọ ọzọ gaa ka eze ka eze ọnụkụba. Chineke emere anyị ihe ọmụ. Ee, otuto dịrị, haleluya, haleluya. Ọgụdọ kwuru ibe gị atụkwala gị ọhụrụ gị atọ ọchị egbe egbe elu otu mabụrụ otu egbupị onye ọwụ olu onye si gị dị ọhụ ụmụ ụmụ onye ọwụ aja ọcha gị ji ya ọnụ ilie ya one times. Congrats mma, asị m gị congratulations. Eyi ịghọtala ihe m kwuru? Ee, unu illiterate. Congratulation nwe onye ọbụla ihe ọma mere etiele ha anya congrat ya bụ ihe ọma ahụ emekwala emeriala ya ya bụ ya congrat etikwene ya congratulation mara na ihe ọma ma ọrịa nga abụọ ya congratulation. Asị gị congrat ya wụ otu si otu ọ mụrụ nwa otu nwa ihe ọ congrat, mana ọwụsọ ọ mụrụ ejima ọ congratulations. Ngwanụ mma mlo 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 mma abata ụmụduru weekends mlo weekends ndị ahụ m. Thank you. Hey, I gotta school. Say congratulations. Yes, yes.